Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Onyeisi ọkaikpe steeti Rivers Chibụzọ Simeon Amadi ajụla ịnabata arịrịọ ndị ụlọ omeiwu steeti Rivers ịchụpụ Siminalayi Fubara na osote ya ọkammụta Ngozi Ọdụ pụọ n'oche ọrụ ha. Ọ kọwara na ya apụghị imezu nke ahụ ka ọ dị ugbu a n'ihi na ụlọikpe amachibidola ya imezu arịrịọ ha. Otu onye na-achụso nta ugwu ruru ndị mmadụ, Stephen Kefas, akọwala ntọrọ ndị ụka Kraịst ahụ n'ọchịchị kansụl Kajuru n'ime steeti Kaduna dịka nke na-eme kwa ụbọchị. Ọ rụtara aka na ihe mere n'ụbọchị ụka gara aga jiri hie odo bụ maka na ọnụọgụgụ ha buru ibu n'ihi na n'ime ọchịchị kansụl Kajuru na Chikun, ndị omekome na-eyi ndị ọha egwu na-atọrọ ndị bi n'ebe ahụ kwa ụbọchị. Ọ gara n'ihu kwagharịrị na ndị bi n'ebe ahụ enweghị ụlọ akwụkwọ ọbụla, okporo ụzọ dị mma, ọkụ eletrik, ya fọdụzie inwe ụlọ ọgwụ maọbụ nzirịta ozi netwọk eji eme oku ekwentị. Otu nnụnụ nke wepụrụ ụgbọelu Air Peace taa egbochiela ha ifepụ n'oge site Lagos gaa Port Harcourt. Onyeisiala mba US Donald Trump nọrọ taa n'ime mba Switzerland kwughachikwa ya ọzọ na ndị ụka Kraịst n'ime mba Naịjirịa ka ndị omekome na-eyi ndị ọha egwu na-egbu ha n'ọtụtụ puku ọnụọgụgụ. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.